Aha ebe dị iche iche. Names of places. Aha ebe dị iche iche. Names of places. Ụlọ is a home. Ụlọ ụka is a church. Ụlọ akwụkwọ is a school. Ụlọ ọrụ is an office. Ụlọ ikpe is a court. Ọba akwụkwọ is a library. Ụlọ nga is a prison. Ụlọ ọgwụ is a hospital. Ụlọ akụ is a bank. Ọdọ ụgbọelu is an airport. Ahịa is a market. Ugbo is a farm. Ụlọ onyonyo is a cinema. Ụlọ nkwari akụ hotel. Ogige egwuregwu is a playground. Ụlọ na ụlọ ụka home and church. Ụlọ akwụkwọ na ụlọ ọrụ school and office. Ụlọ ikpe ọba akwụkwọ court and library. Ụlọ nga ụlọ ọgwụ ụlọ akụ prison hospital bank. Ọdọ ụgbọelu an airport. Ahịa na ugbo market and farm. Ụlọ onyonyo ụlọ mkparị akụ cinema and hospital. Mba hotel. Ụlọ mkparị akụ hotel. Ụlọ mkparị akụ hotel. Ogige egwuregwu playground. Ogige egwuregwu is a playground. Ka anyị gụọ ya n'etinye ihe oyibo. Ngwan. Ụlọ ụka ụlọ akwụkwọ ụlọ ọrụ ụlọ ikpe ọba akwụkwọ ụlọ nga ụlọ ọgwụ ụlọ akụ ọdọ ụgbọelu ahịa ugbo ụlọ onyonyo ụlọ mkparị akụ ogige egwuregwu ụlọ ụka ụlọ akwụkwọ ụlọ ọrụ ụlọ ikpe ọba akwụkwọ ụlọ nga ụlọ ọgwụ ụlọ akụ ọdọ ụgbọelu ahịa ugbo ụlọ onyonyo ụlọ mkparị akụ ogige egwuregwu. Ka ọ dị na ndị be anyị. The foods. Nri dị iche iche. Different foods. Rice, achịcha, bread, agwa, beans, ji, yam, nduku, potatoes, ọka, corn, ogede, plantain, azụ, fish, akamụ, pap, ede, cocoyam, ụkwa, breadfruit, abacha. African salad, akpụ, cassava, mkpụrụ akwụ, palm nut, okporoko, stockfish, akwa, egg. Anụ dị iche iche. Different meat. Anụ ehi, beef, anụ ọkụkọ, chicken, anụ ewu, goat meat, anụ atụrụ, lamb, anụ ezi, pork, isha, shrimp, anụ toro, turkey, anụ toro, turkey. Seasonings, ihe eji esi nri. Seasonings, ihe eji esi nri. Yabasị, onions, ose, pepper, mmanụ, red oil, nnu, salt, ọtọ bịrịbịrị, sugar. Eji akwa sugar esi nri ya. Oke ndị be anyị ka ọ dịkwanụ. Ka emechaa, see you later. Iri
n'elu akwa. 10 in the bed. Adịrị n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Itoolu. Ha dị itoolu n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Asatọ. Ha dị asatọ n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Asaa. Ha dị asaa n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Isii. Ha dị isii n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Ise. Ha dị ise n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Anọ. Ha dị anọ n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Atọ. Ha dị atọ n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Abụọ. Ha dị abụọ n'elu akwa nke ntakịrị wee sị tụgharịa, tụgharịa. Ha niile wee tụgharịa, otu wee dachapụ. Otu. O nwere otu n'elu akwa nke ntakịrị wee sị oyi na-atụ m, oyi na-atụ m. O wee kpọọ ndị enyi ya sị ha bịa rahụ ụra. Abalị ọma, abalị ọma, abalị ọma. Ụkwụ dị na ụgbọala. Wheels on the bus. Ụkwụ dị n'ụgbọala na-aga bụrụ bụrụ bụrụ, bụrụ bụrụ bụrụ, bụrụ bụrụ bụrụ. Ụkwụ dị n'ụgbọala na-aga bụrụ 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 n'ime obodo niile. Ọnụ ụzọ ụgbọala na-emeghe na-emechi, meghe na-emechi, meghe na-emechi. Ọnụ ụzọ ụgbọala na-emeghe na-emechi n'ime obodo niile. Opi dị n'ụgbọala na-ada kpọkpọkpọ, kpọkpọkpọ, ịkpọkpọ. Opi dị n'ụgbọala na-ada kpọkpọkpọ.
Congratulations! Otu gbakọnyere otu bụ abụọ. 1 plus 1 is 2. Otu gbakọnyere abụọ bụ atọ. 1 plus 2 is 3. Otu gbakọnyere atọ bụ anọ. 1 plus 3 is 4. Otu gbakọnyere anọ bụ ise. 1 plus 4 is 5. Otu gbakọnyere ise bụ isii. 1 plus 5 is 6. Otu gbakọnyere isii bụ asaa. 1 plus 6 is 7. Otu gbakọnyere asaa bụ asatọ. 1 plus 7 is 8. Otu gbakọnyere asatọ bụ itoolu. 1 plus 8 is 9. Otu gbakọnyere itoolu bụ iri. 1 plus 9 is 10. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. 9, itoolu. 10, iri. Ka emechaa, see you later.